Ana m ekele gị enyi m, na-anabatakwa gị na agba ọzọ nke GCK kwa ụbọchị. Obiọma na-akpa anyị maka agba ọzọ nke na-abịa n'ụbọchị taa, na-ekwenyere na Chineke ga-ewetara anyị nzọpụta wetinye ya mgba niile nke nọ na ndụ anyị. A na-ekele gị na isonyere anyị dịka anyị na-ahụ ụmụ Izrel n'oge ha nọ n'oge nke iwu. Ụmụ mmadụ bụ ndị na-achọsi mgbaghara ike. Ha nwere mmehie ma nwa otu ewepụga mmehie a na ndụ ha. Chineke wee nye onye isi ntụaja iwu ka o were anụ gbuo ka eji were sapụga mmehie ya wee safuo ya. Ya wee otu esi na-asachapụ ekpuchi mmehie ha. Ya wee ya mere n'ọtụtụ afọ ma ruo mgbe Jizọs bịara. Enyi m, mgbe Kraịst bịara, Kraịst wee were nzọpụta nke zuru oke wee webata. Kraịst bụ atụrụ ahụ nke egburu n'ihi mmehie mụ na gị abụọ. N'ụbọchị taa nke GCK kwa ụbọchị, onye ọzọ atụrụ Kraịst gaje gwa anyị maka njem anyị na Jizọs Kraịst na otu Jizọs Kraịst ji wụrụ onye nzọpụta anyị nke ga-ewetara anyị nzọpụta n'ụbọchị taa. Na Joshua isi mbụ na-agụ amaokwu nke 5, ọ dịghị nwoke ọbụla ga-eguzo onwe ya n'iru gị, ọ dịghị onye pụrụ iguzo n'iru gị ụbọchị niile nke ndụ gị. Ana m achọ ka ikwuo amen. Dịka m onwe m nọnyere Moses, otu a ka m na-aghaghị ịnọnyere gị. Lee anya ebe a, ị maara ọ bụ na Joshua ga-asị nye onwe ya, lee dịka gasị nke ọ bụ njakịrị ka ọ na-ama m Moses n'iru Fero, amara Moses n'iru osimiri uhie, amara Moses n'ebe okwute mgbe o mere ka mmiri pụta, amara Moses na ihu Kora, Dọta na Abiram, amara Moses na n'ụzọ dị iche iche pụrụ iche onyinye nọ n'ime ya kara akarị. M ga-esi aṅa dị ka ya, ị ga-asị aṅa sị m dị ka ị nọrọ na Moses, otu a ga-esi nọnyere m ka m bịa n'ụlọ ugbu a. Ahụkwala m n'ọtụtụ mgbe m na-asị na onye nwe anyị ga-ebuli gị elu, ị ga-abụ onye ga-eru n'ogo m onwe m ruru, wee dị ka m onwe m dị, wee gafee m. Ana m ahụta ndị mmadụ ndị na-asị amen, ma ha na-asị ka dị ka ọ bụ njakịrị ka ọ na-ama anyị. Ọ ga-eme na Joshua, ọ bụrụ na Joshua kwuru otu ahụ, ọ gaghara abụ ihe o kwesịrị bụ. Ihe ọ na-ekwu nye Joshua bụ na dịka m onwe m nọnyere Moses n'otu aka ahụ, otu a ka m ga-esi nọnyere gị. Dịka onye nwanyị nọnyere m onwe m, otu ahụ kwa kpọmkwem, otu ahụ kpọmkwem ka ọ ga-anọnyere gị. Ọ ga-agọzi gị, ọ ga-ebuli gị elu. Ị ga-abụ onye nwoke maọbụ nwanyị nke na-eme ka ndị ọzọ nwee ọganiru n'aha Jizọs. M gaghị abụ onye ga-agharịpụ gị, m gaghị ajụkwa gị. Lee amaokwu nke 6, amaokwu nke 6, dị ike ma bụrụ onye nwere ume, dị ike ma nwekwa ume. Ị ga-enwe ume, mmụọ nke ume. Lee ilu isi 9, amaokwu nke 9, ilu isi 9 amaokwu nke 9, nye onye maara ihe mmụta, ọ ga-amarakwa ihe karịa. Mee ka onye ezi omume mara ihe, ọ ga-atụkwasịkwa amamihe n'ime ndụ ya. Nsogbu bụ mgbe ụfọdụ ndị mmadụ mụtara ihe bụ mgbakọ ma ọ bụ abịchị, ha mụrụ ya nke ọma, ha nwere ike ego ya site na mmalite ruo n'ọgwụgwụ, site na ọgwụgwụ ruo na mmalite, ha mụọ na ya nke ọma. Asịpụrụzie ndị na-adịghị abụ onye a ga-akụzikwere ha ọzọ. Enweghị ike ịkụziri ha otu esi were abịchị mee ka ọ bụrụ ka eji ekwu okwu. Nsogbu ụfọdụ nwere bụ mgbe ha bụrụ ndị mụtara ihe, otu ihe maọbụ nke abụọ, okwu maọbụ nke ọzọ, ha nwee ike ikwu okwu mmadụ ga-aghọta, ma ha makwana ihe ha na-akụziri ha. Ha wee mara akụkụ akwụkwọ nsọ, mara ihe niile bụ ihe ekwesịrị ịmara ebe ahụ. Ha bụrụzie ndị na-enwezi ihe ọzọ a ga-akụziri ha. Ọ dị mkpa ha mara abịchị nọ n'ime ya na okwu ndị a na-eji ekwu, ha nwee ike ịbụ onye ga-amụta ihe. Ma mgbe mmadụ bụ onye dị njikere, onye maara ihe, ya wee bụrụkwa onye a ga-akụziri ihe,
bụrụkwa azọpụtara ya mana a ka na-akụzikwara ihe, amụọna ya ọzọ mana ọ ka bụkwa bụ onye chọrọ ka ụmụta ihe. O mechala ihe mmụta ma ọ ka bụkwa onye a ka na-akụziri ihe. Ọ bụrụ na ị bụghị onye a na-akụziri ihe na ndụ a, ị ga-abụ onye na-agaghị abụ mmadụ ọbụla. Ka m kọwara gị, ndị ahụ bụ ndị mụtara wee mee ka emepụta ihe ọbụla n'akụkụ ọbụla tupu oge kọmputa abịa. Ugbu a kọmputa batala, anyị wee bụrụ ndị na-eme ihe niile site na kọmputa. Ịga friji gị kọmputa, ihe ọzọ bụ ihe a na-atapịa ọ bụ kọmputa. Mana ọ bụrụ na gị nọrọ n'ihe ndị maara na mgbe gara aga, anyị nwa bụ ndị na-akụzi ihe, anyị ma na anyị nwere ike ịkụzi mmadụ n'igwe nzirịta ozi site na kọmputa. Nye ndị ụmụ akwụkwọ anyị nwere ike ịgwa ha okwu, zigara ha ihe ndị ahụ bụ ihe ha mụtara. Ndị jụrụ ịmụta ihe n'oge a anyị nọ ya, n'oge kọmputa, ha ga-abụ ndị na-agaghị enwe ike ịgaru n'ogo ha kwesịrị ịgaru, n'ihi na ha bụ ndị ụgwọ anya bụ nke a na-eme n'ihe niile banyere kọmputa. Nkụzi obi na-akụzi ihe otu akọ dịkwa n'ihe banyere n'ime ikpere Chineke n'ụzọ onye nwe anyị. Ọ bụrụ na anyị ga-abụ ndị ga-enwe ihe ga-emekọta ndị ọzọ, anyị ga-abụ ndị nwoke buliri elu, nwoke na-atụgharị uche, nwoke nwere obi dị n'udo, nwoke na-aga n'iru, nwoke nwere agbamume, nwoke nwere mmụọ nkụzi ihe. Obi onye chigburu onwe ya n'ike inyefechasị, n'ihi obi ọla nke inyefechasịrị ọ ga-eme ka ị ghara inwe ike nke onwe gị. Ịchịisi abụghị maka mmadụ inwe ike nke onwe ya, ọ bụ maka iwere onwe gị nyefechasị. Asị m, ike igodo nke inwe ịchịisi bụ mmadụ ikwuru onwe ya eziokwu. Biko ka anyị gee okwu Chineke ka onye anyị otu anyị ga-esi nwee ịchịisi a nke anyị na-achọsi ike. Nna anyị, n'abalị a anyị na-ekele gị n'ihi Jizọs Kraịst, ka ọ bụrụ onye nzọpụta anyị nye anyị dịka onye nzọpụta nke onye ọbụla nke nọ n'ụwa nke kwere na onye nwe Jizọs Kraịst. Ya mere ha na-ekwupụta ha bụ ndị were ndụ ha nyefee ngosi okwukwe ha tinye n'ọlụ. Ana m arịọ gị onye nwe anyị, site na amara gị, n'ime ebere gị, n'ime ịhụnanya gị, gbaghara ha n'aha Jizọs. Gbaa ama n'ime obi ha site na mmụọ gị na ha bụ ndị agbaghara mmehie ha. Onye nwe anyị, were nkwado n'ime obi ha na mmehie niile ha meworo, nke ha kwupụtaworo, mmehie niile nke ha jụrụ, na onye nwe anyị na ha niile bụ mmehie ndị a na-agbaghara, wee sachaa ha n'aha Jizọs. Dịka amara gị na-amalite n'ime ndụ ha, ha ga na-ebi ndụ ọhụụ. Nye ha amara iji bie ndụ ahụ n'aha Jizọs. Ana m akpe onye nwe anyị na ntaramahụhụ dịrị mmehie ha, ịla n'iyi dịrị mmehie ha, na ikpe nke kara dakwasị ha, wezụga ihe niile, pụọ ya na ndụ ha n'aha Jizọs. Ka ha nwere onwe ha pụọ na mmehie ha, pụọ n'ikpe ugbu a na ebighị ebi n'aha Jizọs. Imeela onye nwe, maka ama m na ịzala anyị arịọ nke a n'aha Jizọs. Oge gị eruwo, ị ga-ewele aka gị elu maka ọla ebube gị. Metụ aka ebe ahụ ị nwere nsogbu ahụ, ma mgbe a kpere ekpere emere nke ikpeazụ, ị ga-emepe anya gị wee nwalee onwe gị. Ị ga-ahụta na Chineke emewo ihe niile ka ọ bụrụ ihe pụrụ ime na ndụ gị. Welie aka ahụ elu, na-ele anya ọla ebube. Tinye obi gị na Chineke, n'ebe Chineke na-apụrụ mere gị ihe niile. Nna anyị na-abịakwute gị n'abalị a, na-ewere okwukwe, na-enweghị obi abụọ, na-enweghị ịga azụ, ebe anyị maara na n'ebe gị onwe gị nọ, ihe niile
a pụrụ ime ya. Anyị na-abịa nye ihe ndị ahụ pụrụ ime nke anyị na-enweghị obi abụọ, na-arịọ gị onye nwe anyị na ime ọla ebube gị na ndụ onye ọbụla. Gwọọ ndị na-arịa arịa, napụta ndị mekpara ahụ, bibie yoku niile, bibie ọlụ niile nke ekwensu. Onye nwe anyị ma arịọ na ihe mmadụ na-apụghị ime, ihe mmadụ na-agaghị eme, na n'oge awa ugbu a n'ebe a n'ala nga ebe anyị nọ, na redio ma TV, n'ebe niile mmadụ gbakọrọ, ebe niile n'ụwa niile, ihe mmadụ na-apụghị ime, mee ya ugbu a n'aha Jizọs. Ka ndị nwere ọrịa na-adịghị agwọ agwọ ka a gwọọ ya ugbu a. O ruru ọbara gbakee n'aha Jizọs. Ọrịa kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Ọkwara nta niile agwọla gị n'aha Jizọs. Ihe niile bụ yoku, ihe niile bụ ihe otiti, ka ewezụga ya pụọ na ndụ gị, pụọ na arụ gị n'oge awa n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ebe niile ugbu a, nnapụta ebe niile ugbu a, ọlụ ebube ebe niile ugbu a. Onye nwe anyị, mee ka o guzosi ike na ndụ onye ọbụla, akụkọ otuto na ndụ onye ọbụla, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ọ bụrụ na ị were ndụ gị nye Kraịst ugbu a, gị chọkwa ka anyị nyere gị aka dịka gị na Chineke na-aga ije ọhụrụ, biko sonyere anyị na www.dcln.org/connect. Anyị ga-achọ inyere gị aka. Ọ bụrụkwa na ị chọrọ inye ọkụkọ ọgba ama ihe Chineke mere gị, biko ma ị chọkwara ka ị na-enweta ihe a kwamgbe mgbe ọbụla anyị na-etinye ya n'igwe eji ekwurịta okwu, so ka ndị ọzọ hụrụ ụzọ ketekwa oke ma rite uru na ihe a Chineke mere gị, sonyekwara anyị n'igwe eji ekwu okwu. Enyi m, anyị ga-awụsa ọgwụ ugbu a. Eji m aka na eburula onye a gọziri agọzi n'ụzọ pụrụ iche. Biko sonyekwara anyị dịka anyị na-ewetara gị ihe ozi ndị a kwa ụbọchị. Ị ga-esonyekwara anyị dịka anyị na-ewetakwara gị ọgbakọ a n'uju ya n'ọnwa na-abịa abịa. Biko sonyere anyị dịka ị na-abịa, kpọrọ ndị enyi gị, kpọrọ ezinụlọ gị, kpọrọ agbata obi gị bịa. Onye nwe anyị ga-agọzi gị.